No, Anambra State bụ Dr. Onyekachukwu Ibezim agwago ndị obodo dị iche iche nọ n'ime steeti a ka ha gbaa mbọ nabata ezi udo na amụma onye biri ma ibe ya biri ka aga n'ihu nakwazi ọrụ mmepe wee na-aga n'ihu na obodo dị iche iche. Osote gọvanọ steeti a bụ onye nke kwupụtara nke a nọ nzukọ izugbe bụ nke emere na obodo Mba Ukwu ma bụrụkwazị n'ụlọ ọgbakọ ezumezu ha. Onye nta aka gara n'ebe ahụ Emmanuel Okonkwo ga-ewetara gị akụkọ etu o si wee gaa. Gọvanọ Anambra State bụ Ọkammụta Chukwuma Soludo nakwazi ndị bụ ụdankwenyi na ngalaba agụmakwụkwọ abụgo ndị nke kọwara ya bụ akwụkwọ bụ nke akpọrọ Beyond Psychophancy dịka akwụkwọ bụ nke ga-enyere mmadụ aka na ndụ ya o nwetazuo aganihu tọrọ atọ. Ya bụ akwụkwọ bụ nke edere site n'aka nke jigoro ọnọdụ ọkwa onyeisi nke ụlọ mgbasa ozi ABS Sachido Obidiego bụ nke gọvanọ steeti a gara n'ihu wee kọwaa ma ezi nakwazi ihe mmụta bụ nke dị n'ime ya bụ akwụkwọ ya nakwazi etu o si wee ma nnukwute mma ma bụrụ nke eji wee merube ncheta ọmụmụ nke 60 nke Sachido. Chibụzọ Obidike onye nta aka anyị ga-ewetara anyị akụkọ a. Son and Holy Spirit. Beyond Psychophancy kọwara ya bụ njem uto nke Sachido Obidiegwu n'ebe o metụtara ịbụ onye okwupụta okwu na mmemme ka ọ na-agwa ndị ahụ gbakọrọ ebe ahụ okwu. Gọvanọ Soludo kenere Sachido maka ihe ndị ahụ o mepụtagoro dịka ọ gbara afọ 60. Gọvanọ nke onye ọ bụ onye nọchiri anya bụ Maazị Ernest Ezajuri kọwara Sachido dịka onye nwere ọtụtụ ọnatarachi dị iche iche. N'okwu ekele ya, onye okwupụta okwu nke ụlọ omeiwu steeti a Right Honorable Somtochukwu Udeze kenekwara onye ahụ bụbu onye isi ABS maka agbamafọ 60 ya. Onye Acting Vice Chancellor nke Chukwuemeka Odumegwu University Ọkammụta Kate Omenugha, onye bụkwu osote onye isi oche na ya bụ mmemme, kwuru na Sachido bụ otu n'ime nwa amadi nke Anambra ji eme ọnụ n'ebe o metụtara ikwupụta okwu na mmemme. Onye book reviewer bụ Ọkammụta Ken Nwogwu kwuru na ọrụ ahụ bụ nke a ga-eji wee kwado ụmụ na-eto eto ma kọwakwara ha ihe dịgasị n'ọrụ ikwu okwu na mmemme. Ya bụ onye na-eme ya bụ mmemme were ohere ahụ wee kọwaa njem ya nakwa ihe ndị ọ mụtagasịrị dịka ọ na-eto na ya bụ aka ọrụ nke ikwu okwu na mmemme. O kenekwara gọvanọ Soludo, gọvanọ ndị chịburu steeti a bụ Maazị Peter Obi nakwa Willie Obianọ, onye sinetọ na-anọchite anya Anambra Central Sinetọ Victor Ume nakwa ndị ọzọ nyere ya aka na ndụ. Ndị bịara ya bụ mmemme gụnyere ndị ama ama si n'ebe dị iche iche nke gụnyere gọvanọ Obi, onye ọ bụ Maazị Patrick Obi nọchiri anya ya, Sinetọ Ume nakwa ndị otu executive nke Anambra steeti. Ndị ọzọ gụnyekwere onye national chairman nke Apụga Barrister Sly Ezeokenwa, onye eze ọdịnala nke Ọmụọ bụ Igwe Chris Chidume, ndị ọrụ Anambra Broadcasting Service nke ọ bụ onye du ha bụ Director nke Legal Services Barrister Juliet Amasiatu nakwa ndị Rotary International.